nwunye gị nyere ego ya dobelu gị, ọkpụlụkpụ ego ya dobelu gị, o nwee right ibunye mmadụ ego afọ na-agwọrọ gị? Like o nwee right inye ụmụnne or anybody na-agwọrọ gị maka na idobele ya na akaụntụ ya? O nwee that right? Ego inye nwunye gị bụ ego nke gị, o nwee right iji help ụmụnne na-agwọrọ gị? Why not gị nwa bụ di enyere ya bụ ego ya dobe? Do uche bụ na ya ga-return ya before malụ, mana ọ return nwozie. Ọ bụgodu na ọ ga-return ya before malụ, o nwee right inye mmadụ ego inyere edobe for rainy days na-agwaghị gị? I nwero that right? I nwero that right? Ọ bụgodu na ị ga-ewepụ ego na ego afọ, dosho na o nwere ego nke idobe ị ga-akọvia. Ọ bụ na nche imelu ụmụnne m ife nsi na akpa m, ịghọta na ọ bụ na m ama mmenwuzie, then I will talk to my husband. Ije were ego di gị mere, ego di gị dobere wee meela mmadụ ife si na-emesịa ka ị replace without di gị amaghị. Ọ dị wrong. Even ego mmadụ self, I'm telling you, ọ dịrị okay. Imeterie, don't try it with me na ịda apụ ala. Ndị be anyị, daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.